taa ọ bụ mụ ma Odoziakụ Joy Chimezie nwafọ obi ngwadu gọọmenti area nke dị n'Abia steeti na mpaghara ọwụwa anyanwụ Naijiria, onye nkụzi na-akụzi Igbo na Igbo nwere mmadụ worldwide. N'ụbọchị nke taa anyị ga-eleba anya n'isiokwu ọzọ dị mkpa ka anyị kpọkwasara aha olilo ụdaume vowel assimilation. Olilo ụdaume vowel assimilation. Ọ bụrụ na ị hụchaa ndakọrịta ụdaume dịka ya mụrụ n'oge gara aga, ị ga-ahụ ọzọ ị ga-ahụ bụ olilo ụdaume. Mana ka m kpaghachi echiche anyị azụ na ihe anyị mụrụ n'oge gara aga bụ ndakọrịta ụdaume. A sị m na ndakọrịta ụdaume bụ mgbe ụdaume niile dị na mkpụrụ okwu si n'otu otu, ya bụ ịda o si n'otu a bụ ụda mfe maọbụ n'otu e bụ ụda arọ. Ụda mfe nke anyị kpọrọ light vowel, ụda arọ ka anyị kpọrọ heavy vowel. Ya na taa anyị ga-eleba anya na vowel assimilation, olilo ụdaume. Anyị ga-eleba anya na gịnị ihe bụ gịnị olilo ụdaume. Olilo ụdaume. Olilo ụdaume bụ mgbe ụdaume abụọ nọdebere onwe ha nso, otu ụdaume elo ụdaume nke ọzọ. Mgbe ụdaume abụọ when two vowels nọ close, otu eme gịnị olo nke ọzọ. Mgbe ahụ otu ụdaume lụrụ ụdaume nke ọzọ, ụda nke ahụ eloro ele eme gịnị abanye na ụda nke ọzọ. Ka nkọwa ya ọfụma. Ka anyị na-anya n'ime atụ a na ime atụ nke a. Ngwa leenụ mkpụrụ okwu a, ụlọ elu. Mkpụrụ okwu a bụ ụlọ elu. Ọ bụrụ na akpọwa ya ọfụma, ọ bụ ụlọ elu, ụlọ ụlọ eliu, ụlọ elu. Mana a na-akpọpụta ya dịka otu a. Ụlọ elu. Ile anya na mkpụrụ okwu ị ga-ahụ na ụda bụ eloola ụdaume ọ. Ihe a na-anụzi naanị ya bụ gịnị ụda ụlọ elu. Ka ị bịa hụ na ụda ume elolu ụdaume gịnị ọ. Ụda elolu ụda ọ. Mgbe a na-enwekwanụ olili ụdaume, a na-ahụta olili ụdaume mgbe a na-akpọpụta okwu ọsịsọ. When you are pronouncing a word in a faster mode, that is when you experience this vowel assimilation. Na mkpọpụta okwu ọsịsọ, ị ga-ahụ na ị ga-enwe gịnị a ga-enwe olilo gịnị ụdaume ụlọ elu. Ilekwa nke a ụlọ ewu. Na mkpọpụta okwu ọsịsọ a ga-enwe gịnị ụlọ ewu, ụlọ ewu. Ilekwa nke a ahụ ike, ahụ ike. Ọ bụ otu o kwesịrị ka akpọpụta, mana na mkpọpụta okwu ọsịsọ a ga-ahụta ya dịka gịnị ahụike. Ndị mmadụ na-akpọ ya ahụike, ahụike anyị. Mana n'otu o kwesịrị ịdị n'asụsụ Igbo bụ ahụike, mana na mkpọpụta okwu ọsịsọ a na-akpọ ya dịka gịnị ahụike. Ya bụ anyị ga-eleba anya na gịnị na olilo ụdaume, types of vowel assimilation, ụdị olilo ụdaume enwere.
olilo nlocha, complete assimilation na asụsụ Bekee. Complete assimilation, olilo nlocha. Olilo nlocha a na-ekwu maka ya, olilo nlocha, complete assimilation. Nke a bụ mgbe ụda ume abụọ nọkọtara onwe ha nso, otu eme gịnị elo ibe ya, nke na ọ bụ naanị gịnị otu ụda ume ahụ ka a na-anụ. Lee ịma atụ nke a, olilo nlocha, complete assimilation. Ụlọ ụka, ụlọ ụka, gịnị ya dịka ụlọ ụka. Nke a bụ nke a na-akpọ olilo nlocha, complete assimilation. Mgbe udume abụọ nọkọtara ọnụ, otu udume elo udume nke ọzọ completely lochaa ya kpamkpam, ọ bụ ya bụ olilo nlocha. Nke abụọ anyị ga-eleba anya bụ gịnị, ụdị olilo ọzọ a na-akpọ gịnị, olilo ihu, progressive assimilation. Progressive assimilation. Olilo ihu, progressive assimilation. Olilo ihu a bụ mgbe ụda ume, ka m nye m atụmike kọwa ya ka ụnụ ghọta ya ọfụma. Progressive gịnị assimilation. Progressive assimilation. Yeah. Unu lee mkpụrụ okwu a bụ nwanyị, nwanyị. Unu ga-ahụ na udume dị na ngwụcha nke a doro udume dị na nke a, ewee kpọpụta ya dịka gịnị, nwanyị. A na-ahụta nke a mgbe a na-akpọpụta okwu gịnị, mgbe a na-akpọpụta okwu ọsịsọ, ọ bụ mgbe a na-ahụta nke a. Ka ndị ya ebe unu ga-ahụ ya ọfụma. Ụdị olilo udume ọda anyị nwere bụ olilo azụ. Anyị kpọrọ regressive assimilation. Regressive assimilation, olilo azụ. Olilo azụ a bụ mgbe udume nke dị na mbido mkpụrụ okwu nke ikpeazụ loro udume dị na ngwụcha mkpụrụ okwu nke mbụ. Lee ime atụ, ahụ ike. A ga-akpọpụta ya dịka ahụike. Gị lee anya, ị ga-ahụ na udume nke a bụ o, ọ bụ ya bụ udume nke ahụ dị na gịnị, ngwụcha mkpụrụ okwu nke mbụ a. Udume a dị na ngwụcha mkpụrụ okwu nke mbụ. Udume i dị na mbido mkpụrụ okwu nke gịnị, nke abụọ. Ya bụ udume nke a dị na mbido mkpụrụ okwu nke abụọ eloola udume nke dị na ngwụcha mkpụrụ okwu nke mbụ. It has this vowel that is at the beginning of the second word has assimilated the vowel that is at the end of the first word. E wee kpọpụta ya dịka ahụike. Ile na mkpọpụta ya ebe a, ị ga-ahụ ọ bụ the first vowel in the last word
may assimilate the last vowel in the first word. Ahụike. Mkpụrụ okwu a bụ ụlọ akụ. Ụlọ akụ. Ọ bụrụ na ile anyị ga-ahụ na ọ bụ ngwụcha ụdaume dị na ngwụcha mkpụrụ okwu nke mbụ, ebe a bụ ụdaume dị na mbido mkpụrụ okwu nke abụọ. Na mkpọpụta okwu ọsịsọ, a eloola ọ ebe ekpọpụta ya dịka ụlọ akụ. Igbo bụrụ nze ma ọzọ, ama m na o nwere ike ịgbagwoju n'anya, mana achọrọ m ka ụnụ ghọta nke ọma na mgbe ọbụla ụnụ nụrụ olili ụdaume bụ vowel assimilation, ụnụ mara na ọ bụ mgbe ụdaume abụọ nọdebere onwe ha nso, otu ụdaume eloo ụdaume nke ọzọ. Enyere m ụlọ ime atụ ndị a dịka mgbe a hụtara mkpụrụ okwu dịka ahụike. A ga-ịkpọpụta ya ọsịsọ when you are pronouncing a word in a faster mood, that is when you will experience this vowel assimilation. Mana ọ bụrụ na ijiri nwayọọ na-akpọ okwu, ị gaghị ahụta ya, mana ị na-akpọ okwu ọsịsọ, ị ga-akpọ ahụike, kpọọ ya gịnị ahụike, ụlọ akụ. Anyị kpọpụtara m ụmụ ọdịdị ụdaume, ụdị olili ụdaume nwere. A sị na-enwe olili nyocha ka anyị kpọrọ complete assimilation. Enyere m ọmụmatụ dịka ụlọ akụ. Anyị nwere olili ihu progressive assimilation dịka nwaanyị. Enwere olili azụ regressive assimilation dịka ahụike, adakụ na ndị ọzọ. Atụrụ m anya na ụlọ ghọtara ihe m kụziri. Ya bụrụ na o nwere ga-agbagwojuru gị anya, elere m anya gị na ị ga-ajụ m ajụjụ na akara anyị na YouTube. Ekele m unu, ya dịrị unu mma n'Eke, dịrị unu mma n'Orie, dịrị unu mma n'Afọ, dịrị unu mma n'Afọ.